nso nso a na nhọpụta nke obodo ahụ. Tupu anyị gaa n'ihu wetara gị akụkọ ndị nke anyị ji n'aka, cheta na gọvanọ Chukwuma Soludo abịago steeti maka iweta mgbanwe chọrọ achọ ime ka akụnụba Anambra steeti bụrụ kpoyi nakwazi ịkwado njirimara ndị Igbo nwere ka ihe a na-eme wee na-aga aga. Ọka akọ bụ mụ onye kachukwu Ugochukwu akụkọ ụwa n'uju. Nwunye gọvanọ steeti a bụ Odoziakụ Nonye Soludo ekwuogo ihe dị iche iche bụ nke ụmụ nwaanyị ga-erite n'uru na ịdị na-eri ya bụ nri dịka chisikee ya nakwazi ezi ndụ na-akwalite ahụike nke a ga-eji wee buo agha megide oke mbawanye ọrịa kansa n'etiti ụmụ nwaanyị. Dr. Soludo bụ onye nke kpọrọ ya bụ oku na mmemme anọ n'ime wenye onye nkwanye ugwu nke anọkwazi n'ime wee chọọ nta ego ijeri naira 2 maka nnukwute agịdịgị ụlọ bụ nke otu anaka ụmụ nwaanyị na otu asatọ tụrụ atụmatụ ya n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị ya bụ akụkọ. Dọkịta Soludo nke ọ bụ kọmishọna na-afụ maka ụmụ nwaanyị nọchitere bụ Odoziakụ Ifi Obinabụ kọwapụtara mkpa ọ dị ị na-agbasapụ arụ oge ọbụla ka ahụike ha wee kwụrụ chimchim. Ọ kọwapụtara ọtụtụ ọrụ nke gọọmenti ugbu a na-arụ ọkachasị n'ebe ụmụ nwaanyị nọ dịka inye ha nnete arụ nwaanyị dị ime n'efu, ịgụ akwụkwọ n'efu ọkachasị n'ebe ụmụ ha nọ, ịrụ okporo ụzọ nakwa ọtụtụ ihe ndị ọzọ. So the government in Achanekita, under the leadership of Professor Akoputara Soludo, a made a lot of things for Anambra State. And everyone that are very stable now, if you move, look at the government and you move one. Madam, no money, you open a family, now you move one and a two. This is the first administration since the creation of the state that came up with the political willpower to protect us. When our money is when intimidation is no more for us, when we have evaluation, when our money must be protected. N'okwu ya ka onye bụ onye isi Post Primary School Service Commission na steeti a bụ ọkammụta Nkechi Ikediogwu kpọrọ ụmụ nwaanyị okwu ka ha bụrụ ndị ga-etinye onwe ha n'ọrụ n'ịkwanyite ala Naịjirịa. N'okwu nnabata ya ka onye bụ National President nke Asatọ Women's Wing Odoziakụ Ifi Okaro chetara ụmụ nwaanyị mkpa ọ dị ịbụ ndị ga-eweta mgbanwe n'ezinụlọ nakwa n'obodo. Ọ yọrọ ha ka ha wepụ ihe ọbụla nke na-agaghị abara ha uru na ndụ ha kama ihe ha na-eme bụrụ ihe ga-amịtara ha ezigbo mkpụrụ. Anọ na ya bụ mmemme wee nye Dọkịta Soludo onyinye nkwanye ugwu maka ọrụ ya n'ebe mmadụ nọ ọkachasị na Anambra steeti. Ndị ọzọ litere erere bụ Odoziakụ Ifi Obinabụ nakwa nwaanyị nke mbụ bụ gọvanọ na Naịjirịa bụ Dame Veji Etiaba tinyekwere ndị ọzọ. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.